Igbo bụ Igbo, ekene m ụnụ. Ka onye chiri ya zere. Aka m bụkwa nwaada Gịnịkachukwu. N'ụbọchị taa, achọrọ m ka anyị nebanye anya na ebe a na-esi nri na ihe a na-akpọ ihe ndị dị n'ime ya. Nke a ka a na-akpọ usekwu. Usekwu na ebe a na-esi nri nke ndị oyibo na-akpọ kitchen, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ usekwu. Nke a ka a na-akpọ ekwu. Ekwu. Nke a ka a na-akpọ ndụdụ. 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 Nke a ka a na-akpọ ikwe. Ikwe. Nke a ka a na-akpọ aka odo. Aka odo, ma ọ bụkwa ịkpọọ ya ọdụ. Nke a ka a na-akpọ eku. Nke a ka a na-akpọ ngaji. Ihe ndị niile dị n'ime ebe a na-esi nri a na-akpọ usekwu nwechara aha Igbo ha n'otu n'otu. Anyị ka ga-abịakwa n'ọzọ, ndị Igbo. Ka emesịa.